anyị na ndị Obinwanne Cultural Troupe nke si Enugu steeti ka ga-anọrịkwa n'ụbọchị tata. Anyị chọrọ ịrụtụ aka na otu uru ụmụ otu ndị a ndị ntorobịa na-ebido bara bụ na ha na-enweghachite azụ ụfọdụ egwu dị iche iche echefuonara, ọkachasị egwu ọdịnala. Maka na ama m na ị gaa n'ọtụtụ ebe n'ala Igbo n'ụbọchị tata, ọ dị ọtụtụ egwu ndị mmadụ na-amaghazi. Ya mere na ụmụaka na-aga kpọpụta egwu ahụ na-egosi ndị agbara ọhụụ. Ọkwana na ile anya na ụmụ ihe onyonyo egwu a na-egosipụta ugbu a nke a kpọrọ music video, ị na-afụ na ụfọdụ egwu ndị a na-eweghachitezi azụ n'ụdị ịyọchazie ka ọ banye n'ihe a na-eme ugbu a. Tupu ha agbara anya ọkpa n'ala, ka anyị kpọghachite odogwu n'onwe ya, Osuofia Osongwodongwo, ka ọ gakwa n'ihu na nkata anyị na ya n'ihe gbasara uru egwu bara. Daalụ m. Anyị nwere ihe a na-akpọ egwu ndị ike, a na-akpọ ịkpa. A na-akpọ ya ịkpa. Ịkpa ahụ abụghị mmadụ niile na-eti ya. Ọ ndụ gbara agụ ma ndụ gbara adaka. Na-atụpụ igburugono. Ewere ihe ahụ na-asị ya, ọ pụta ụfọdụ ọbịa chere aja ga iji gosi gị na ihe ya gburu erigo nne. Ikokwa ọbụla ndị jere agha. E nwere ịkpa, e nwere nke bụ igo bụ egwu amala. A na-akụ igwe ahụ, ọ na-akakarị ụmụ agbọghọ na ụmụ okorobịa njọ n'isi maka egwu igwe ahụ na-atọ. Ụfọdụ na-abụ esinye ite n'ọka hafịa ole ọkụ ebe a na-achọ ka ejete igo na-ama. Ya bụ na ịkpa nwee igwe. E nwere nke a na-akpa chikoro eji eje mba, eji eje iri na mgbe izuzu ọ pụtara ịpụta na-asị ị na-ete egwu a egwu ndị ime obodo, mana kịta chikoro ahụ na-ewu ebe ọbụla. Ka m ghara ije kwube dịka egwu eji agụgụ ụmụaka na egwu ndị ọzọ a na-agụkwa. Akụkọ iro akọchara agụghị egwu na ya, ọ bụghị akụkọ iro. Ịma na mgbe ahụ anyị enweghị dịka a na-eje ekiri telivishọn, a na-eje eme nke a na-eje eme nke na ọrụ na anwụ ọnwa tibeghị agbụpụta ndị mmadụ anọla na-akọ akụkọ iro na-agụ egwu ya na ya. Na enwere ịkpa, nwee igo, nwee achịkoro, nwee so egwu ogene, sọsọ ogene ka eji akụ ya. Ọ na-ewu ewu kịta. Mekwa ụmụaka be anyị a na-asị gị na onye ahụ enweghị ọrụ. Onye na-eti ogene kịta na-enwe ego maka o nwere ka ihe ga-esi daa ebe ada. Ụfọdụ asị gị kedu ka ndị unemployed, ndị na-enweghị aka ọrụ. Mana ịbịa nọrọ anụ chee uche fụ na ị nwere ike iji egwu ahụ, ọ bụ na Chukwu nyere amara ịgụ egwu ma ịkụ egwu, iwefutie tinye uche na ya. Eje na-ekpo ya na ihe eji eme ọ bụ na mmadụ ka kpaa ndị mmadụ amụ. Itinye uche na ifu na ị ga-eje eje obodo oyibo. O nwego onye Yoruba m fụrụ o ji ịgba talking drum je obodo oyibo. Ya na egwu bara uru, ada agwago egwu one na one, egwu karịrị na ọ na-adafụta amara ihe ya na egwu ahụ yi. Anyị nwere ịkpa, nwee igo, nwee achịkoro, nwee kedu egwu ọzọ, egwu rinne mana ndị lote ha na ma Igbo na-adị mma ochie ka nnụnụ ji ebe n'osisi kpọrọ nkụ. Ochie anya ka eji ejute ochie ụzọ. Iko ka okenye ji aṅụ mmanya pịata ọzọ onye chiri echi. Ewukwe m na ikoro aja agụ. Nkere ugo onye na-ekwu ugo nzugo chara acha. Eziokwu nkiri ka na-ekiri na ọma bụrụ eziokwu. O melụ Igbo obi Igbo ka mgbadowe. Ọbịa m n'uche, ọbịa m n'ọnụ, ọbịakwadụ n'uche, ọbịa m n'ọnụ. Ike nke mmadụ ire eso onye ọkụ, ọkwa dị ire edowere nkịta ka mgbadowe. Ihe gwa m na ikoro aja agụ, ewukwe m na ikoro aja agụ, nganga bụ dịka onye ka ya akọrọ ihe eri odo m n'ezi egbe eburu mmanwụ bịawara. kwubie mkpụmkpụmkpụ. Agwara m unu na o nwere ihe ya abụ ewere ọnụ kwuo mmadụ awụba aja eji eje agha mgbe a. Ọ bụrụ mgbe a na-anọ na anyị nọ n'iru ọgụ ewee gu udoro egwu a. Ngwa gị ihe o megoro m, o si n'ụkwụ bịa m n'isi. Ifu na onye ahụ ya atụtụ egwu ọnwụ. Obejiri du etu a, onye nọ ya n'ihu nọ na nsogbu. Nya ọbaka uru.
anyị ga na-achị azụ ka unu nye anyị agba nke ugbu a mana kedu ka unu ga-achụ nye anyị ugbu a ndị na-ekiri anyị ife anyị enye unu bụ ọkanga ndị Igbo na-anụ onu anyị enye unu ọkanga ya bụ ọkanga bụ egwu eji mara ndị Nkanụ so anyị bụ ozuru mbọ ọnụ so anyị enye unu etegburu ọnwa ete ede ọzọ nwaanyị ada agba ọsọsọ ụmụ nwoke maka egwu ọkanga bụ egwu ụmụ nwoke so ọ bụ ọsọsọ bụ anyị na-eti
ọba amakwara ọba egwu ọdịnala Zinike. Ị na-agba egwu? Yes. Iji egwu amịrị aka ọrụ? Onwe ihe ọzọ ị na-eme? Kita onwere. Ị ka na-achọ ọrụ? Nka na-achọ. Na-arụgoro ọrụ nka. Ọ na-enwetakwa ụmụ ihe eji arachapị? Ọfụma ya na. Yes. Ọ dị mma. Enwere egwu asị na a ga-agba ugbu a. Nke mbụ a gbara asị na ụmụ nwaanyị ada agba. Nke a bụ kọrọ anyị nke a na-akwado igbo ugbu a. Afa nke a chọrọ igbo ugbu a bụ akụ na-eche enyi. Ma nwoke ma nwaanyị na-agba nka. Awa akụ na-eche enyi bụ egwu ma ụmụ nwoke. Ma nwoke ma nwaanyị. Ya bụ na anyị ga-afụ etu ị ga-emere anyị okwu na nakịta. Ya na. Nwali Nkiru ka. Nwadị Nkiru. Nwadị Nkiru.